afọ m video jee panti mere ebe jee panti na moku Eke Hit because of arrest emere Eke Hit today. Nwa ọchịchị that video wee fụ na jee panti amodifa na akọ awọchịcha m ife niile jee panti kọ na that video wee mara ife jee panti na-eme bụ copy and paste. O jee na page ndị mmadụ o were ife ndị mmadụ post tii na nke na-eti breaking news jee panti amụọ dị ofu mkpụrụ ife na-aga na this case. Ọ bụ na jee panti ma condition Akwa Okuko nọ na detention currently, suppose they did amụọ ọkụ Eke Hit. Jee panti ọ gaghị na-efu efu, ọ gaghị bụ Akwa Okuko na anwụnyụ anya ncha na abụ ọ gaghị anya na detention. Ọ gaghị ezigo na detention room na pụọ na-aba na Lions Den ebe agụ ya nọ wee dọgbuo epụta na amụ Eke Hit amụ. Eke Hit onwe case Eke Hit nwe. Jee panti Eke Hit na-amụ amụ is far smarter and more intelligent than ọgaghị a na-akpọ Akwa Okuko. Eke Hit is more smarter and more intelligent than Akwa Okuko. Reason ji kwu okwu a bụ mgbe Soludo mere announcement maka ndị dibịa. Eke Hit nwa nwa ihe ofugo na problem ọba na chịrị anya na-ebugasị na-ederiti vidio niile ife niile ya eme implicate ọ na-ebugasị ya. Ọgaghị bụ Akwa Okuko onwe ihe o bugasịrị, onwe ihe o wepụ na fon ya ọ dọrọ na-eme ọbara tụle dibịa ntị adịkwo ruo mbọsị aka bịa kparị ya aka kparụzie ya onwe ihe o wepụ na fon ya. Jee panti ịma ife afọ na fon ọgaghị. Jee panti ịma ife afọ na shrine ọgaghị mgbe ndị Agu Na Eche Mba bịara inspect dia ịma ife afụrụ ị na-amụ Eke Hit amụ. Ana m agwa gị onwe edofu mkpụrụ ife ma jee panti onwe ife ma na this case. Eke Hit na-amụ amụ onwe ife afọ na fon ya. Eke Hit na-amụ amụ oge ndị Agu Na Eche Mba jee na shrine ya today onwe ife afọ. Ịma many people na-echo na arrest not today ka emere Eke Hit arrest. Today emeghị arrest ife abịa na-abụ inspect. Emere Eke Hit invite 2 days ago ewe ozugbo ọ bịara ka hold oye dia from there ka ha wee bịabazie shrine Eke Hit today ka abịa ma na onwe ife ahụ afụ. Mana Eke Hit as a smart papa as a smart guy ọ bụ o bugasịana. Mana Akwa Okuko dọnọ na-emerụ ọbara tụle aka wee kparị ya. Jee panti kpebere Akwa Okuko ekpere o adọrọ m sure currently now adọrọ m sure Eke Hit enwere any case to answer. The only case Eke Hit ya aza bụ oluo ọka ndị gọọmenti asị ya ọkwa osi na ọgwụ ya na-arụ ọrụ in 4 days ya gwọrọ ha ọgwụ ọgwọzi ọgwụ a ọ bụ na ọgwụ ahụ arụ ọrụ in 4 days then emepere detention room ebe Akwa nọ ya na Akwa eje nọrọ. Sọsọ ife a bụ case Eke Hit na-aza. Onwe ife afọ na fon ya onwere ife afọ na shrine ya. Ọ gaghị jee panti ọ gaghị fon ya afọ a ịma na onwe ife afọ shrine ya afọ a. Jee panti kpebere ọ gaghị ekpere ọ gaghị na-efu efu kpebere ọ gaghị ekpebe amụzi na Eke Hit amụ. Eke Hit condition Eke Hit is far better than nke ọgaghị. Ọ gaghị lose go hope na detention ebe ọ nọ. Kpebere ọ gaghị ekpere ka ama na ya survive ije. Stay connected on this channel, share this video, like, comment, drop your own thoughts in the comment section, subscribe and like. Thank you for watching.